Which people they do the kidnapping? No people. No, not people. Oga, when I bought okwa. No, not people. Okay. So we are those ones. All those AK-47, AK-49. Those machine guns. What they use? They kidnap. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na aka ndị ọrụ nchekwa akparala mmadụ abụọ n'ime ọtụtụ ndị ugwu bụ ndị ji igbu mmadụ na ịtọrọ mmadụ wee mere aka ọrụ n'ala Igbo. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa, ngwagere akụkọ nke iji wee bịa taa. Aka ndị ọrụ nchekwa Eastern Security Network ESN na ha nkenke akparala ndị ntọ abụọ ndị ugwu bụ ndị ji ọrụ ichi ehi wee na-ekpuchi onwe ha. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke anyị nwetara ebe ha bụ ndị ọrụ nchekwa bụ ndị jidere ha bụ ndị ntọ na-agba ha ajụjụ ọnụ. Dị ka ha siri kwuo, ha sị na ọ bụ ndị otu ha bụ ndị ahụ kụrụ otu Reverend Sister ihe ma tọrọ ndị ya na ha so izu ole na ole gara aga, ma gakwa n'iru wee kwuo na onye na-edunye ha ya bụ ọrụ ha na-arụ bụ otu onye ha kpọrọ Honorable onye Igbo. Ha gakwara n'iru wee kwuo si na ọ bụ ya bụ nna ha ukwu ya na ụfọdụ ndị ọrụ agha obodo Naijiria bụ ndị na-ebunye ha egbe ya na ngwa ọrụ ndị ọzọ ha ji arụ ya bụ ajọ ọrụ. A sịla na Solex si kama lere onyonyo ya. Come. What's be your name? How many one are there? Come, make I see your face. Why you off, man? Yes. Yeah, but ESN from Solution Camp. I know total cleansing. Now by the high rate of kidnapping, I worry nobody go too much. So if I launch a now operation cleanse the land, and don't have ever now bunding KGG. The phone on na bam na buy. I want to watch ya. And with a video, carry your face up. Are you stupid? I want to watch and with a video. Gara viral recently about your sister, a reverend sister, but in they kidnap for a kidnapper. So I want to watch. I want to go for yabu video. Then I wear potaze nori cleanse ana Biafra. So come on, waiting be your name. Talk. Sule. Yeah. Where are you from? Abuja. You from Abuja? Yes. Are you a Fulani man or you're an Hausa man? Fulani. You're a Fulani man? Yes. What do they do? Follow cow. You follow cow? Yes. Okay. What in your own car? You? Hey, Sean touch Mopo. Hassan. Huh? Hassan, carry your face up. Why are you? What do you do work? Cow. Cow. You follow cow? Yes. Okay. So, no like cow. Who they give on a cow? What are they follow? Na honorable. Honorable. Yes. Honorable. Nah. What's being rename? Na honorable. I know him name. So, go where they work for. No honorable ways I be where name be. Yes. Na Fulani man I been a Hausa man. Na Igbo man. Yes. Hey, Kai. Why you kuniru? Kafiri of man. Waiting your brother talk not true. Not true. Not true. Yes. Na honorable you dey work for. Yes. And you don't know his name. Na only honorable I know his name. Na only. Okay, but this guy Okuniru, my friend. Huh? Na only honorable I know his name. On the carry cow. Yes. So all this kidnapping for here. So tell us, which people they do the kidnapping? No people. No, na people. Okay, when na bora mo okwa. No, na people. Okay. So we are those ones. All those AK-47, AK-49. Those machine guns. What they use? They kidnap. The one where they use carry sister.
that day kidnap people. And then Oga there with the army, and then they give them. Oga, their Oga and the army. Yes. They give them gun. Yes. What they use to do the kidnapping work. Yes. Okay. Okay. Because una anugo niyan. Una anugo ya. Akwa ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'otu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikiere m follow ma atọ ọkụ ma Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.